Oranese. Efamu oye nwa mmadụ ka anyị na-ebi. Onye akụmazi ụmụọchaka omewo chief ọchịkọrọ Igbo ọnụ nwa gburugburu nke izizi n'ala Nigeria. Ọrụ nna arụ ije ikpo okike ụmụnne ncha n'ụwa ụzọ ọhụrụ obodo ofu obi arụ ọrụ. Efamu onye nwa mmadụ ka anyị na-ebi. Onye akụmazi ụmụọchaka a cannot is local government era. Bere nwa kike na abafo. Omeni enanya background. Ihe karịa ahụ ni palace, ihu palace abafo karịa. Great abafo kingdom. Among all the kingdoms or communities in Delta North, it is only Abavo that had the highest clan that come together as a place called kingdom. Abavo has 17 clans that makes up Abavo. I'm happy to announce to you people, my fans and my followers, that I just ran into the senior brother to Sunday Olise, Nigeria, former Nigeria Super Eagle and captain. Tifisoro. You make us. You know Sunday Olise when Ofune did you know Ofune Jono Rabi when they born. Okay. When they born. Name Sunday. Sunday Olise. When Mwamu we abavo abi nwane ko. Nwane ko. Nebie nne wo nya abavo. Mba. Okay. Nne wo nya abavo. Okay. Nne oku alebe ni yo no ba. Ibote onye lebe kene dia o. Ebedei Ukwuani. But onye Sunday Olise si onye biniko. Onye Ukwuani ka ọ bụ Sunday Olise ọ bụ na anụ a. Onye Ukwuani ka ọ bụ na anụ a. O kori ebibi. Sunday Olise si onye biniko. Ukwuani national television kono. Boss na ya bụ n'onye Igbo. Okunisa bụ onye Igbo. Okunisa bụ onye Igbo. Inwe number. Obi ị na-eme WhatsApp. Eme send me bono kwe. Okunisa bụ onye Igbo. Ihe mmare. All political statement according to me. This one Asonye abavo. Nne dia onye Ebedei. But na abavo ko no so mo korobia mi ncha. Kegedi everything. Wow. Ojejeri nzere. Alewe. But Ebeni. Okay, let the agent reason. Oh no, na se fire. Wow. Oh. Ọkpaluku anọ dị na nne mmadụ. Olu na ọkpaluku na anọ we. I know you dey go your position. Ọkpaluku apụrụ. Onye Delta North aka ebo. Aka nne Abavo. Aka Delta South. Aka nna Ebedei. Yeah, Delta North, sorry. Aka nne Delta North. That is cast south. Akanne there is Abavo. Akanne Ebedei na Kwale. Ebedei no Kwale. Yeah, exactly. Wow. Sunday Olise, listen to me. I'm your brother. If you deny me next time, Just if you deny me next time, I will carry goat come to. I'm not saying the water will go carry. I will carry cow come to Ebedei, come and summon you. Thank God is around. So if you want to book, you want to see the person you. Okay. Okay, sir. Thank you, sir. Thank you, sir. Thank you very much. Sunday Olise onye Ukwuani ka Igbo ọ bụ ya mali wale. Unu na-agwa ka mali o. Ukwuani bụ Igbo, anyị bụ ndị Ukwuani bụ ndị Igbo. Okay, down this way. So stop denying your Igbo identity, Sunday Olise. Ishi agwale.